One Igbo, are you aware now out of 10 delegation Nigeria has sent to America, now the wife of our warlord who Bianco Ojukwu, they are among them. Are you aware? Yotago, Obuni Cholima names of the 10 delegation they sent it to America. The news is on the public space for you to go there and read it. Do you understand? Then guy Chetemuleba the Inspector General of Police of Nigeria and what they call security advisor Labidu or something. This our dear mother, the wife of our warlord Ibochukwu. So wejebe that America to ije we negotiate or ije breed or ije have a deal with the American government concerning the America so that na in the Nka northern Nigeria. Do you understand me? Now when I make this video, I didn't make this video because I condemn over the wife of our warlord. Do you understand what I'm saying? And I didn't make this video because I'm not going to cover book and forth or material, no material. Now about the Minister of Foreign Affairs. Do you understand what I'm saying? Nigeria. So I think no all the way. They understand me. One for yesterday and sentence and the count to life imprisonment. So and ask that now all hope is not yet to be lost. Do you understand? Now, Kaibiazana reality on ground if you basala monagana Nigeria and the game wanna agitate for Biafra in Nigeria. No bona wunye our warlord bụ Ojukwu ruo America. Kedu ka all the kogesi we introduce onwe and the passport we ji we jebe nya bụ ije. Na-agwa gị okwu na social media, wepụkwa sentiment ga and emotion ga aside. Okwa na ị na-combine these two things, you will never understand ya na-ekwu. And in due time, ị ga-emecha ghọta ife a na-agwa gị. Do you understand? Olu America kịta oge present onwe again as a Nigerian. The same oge nwa bụ onye Igbo nọ na America na-agitate that in nature break up. Right? Is it not high time etu bụrụ onye Igbo ibido make use of your brain? Mara that no nwere ka Nigeria si wee dị. This Nigeria as a country ka si wee dị. And o nwere ndị na participate in ife niile na-eme na Nigeria, ma ndị Igbo, ma ndị Hausa, ma ndị Fulani, ma ndị Yoruba. Ma ndị ebelefa na-emele m na this Biafra agitation anyị na-aka aka today na the way Igbo si wee nọrọ bụ ka nwa bụ nwa ogbenye ebile egbe nọ n'ime ọfịa na-eme ife men on ground maka Chineke kele mụ na gị na-abụ ị ga-anwụ very soon. Mụ na-agwa gị ya and adị m agwa gị ya na nhetiri gị. Ana m agwa gị ife a ka ị ghọta the reality on ground na Nigeria. Ama m ife nje ebele gị dị so ya ịnwụrọ ka mmalụ ife kpatara ya na our Southeast leaders go buy you. Label organ Igbo a criminal. Sometime I have Ozugi. Now me they tell you. All that in no information on the kind of boys see in ada. Manda da flossing. Mandi di befamala de befano. Aqua legem bossy. I beg that in Igbo na prison Nuba Osa Nandi boy Jule Bafu. Do you know them? Ema Fafa. Enwa village fa etu a ka esi epick ndị be anyị n'aka akụkọ Biafra agitation mana our leaders na participate in every down 10 na-aga on Nigeria. Anyị lapụ ndị afọ face ya Abuja. That is ebe problem anyị na wee bido. I don't know if you are getting me. 90 or even all politicians of Igbo elite are subscribed on a breakup of Nigeria, and that is why Iji were young very soon. Mako from about the government. Facho today in Yegnando. Famage de Medemakage, de ife Jimakia with Tipiage. So I have now forgave you a comment section or more. Now, boy, you know, I just laugh you.
Now assume that you will get to me. Only before you put your file in the next day or 2 days to come, your operation you no go come back. Jeffrey ife na-eme na ọsụ ihutokwa na ụmụaka as I'm talking to you. Many of them are on the run. Ị bịa na Anambra, many camp onye ọbụla nọ n'ọsọ. Studio ka na-eme operate na water. Ma apụta na-agwa gị eziokwu. I know they fear you. That is me for you. I know they fear you. Ma nge matara ete gị ihe akwefuru ụwa anyị apụtago ụwa. If you say the truth, ị ga-anwụ. Ekwu okwu ashị, ị ga-anwụ. So it's better na nnọ ebe a nwa were obere platform ma na-agwa gị nwa bụ onye Igbo nọ n'ime ọfịa ka ị mụrụ anya ka isi ebe a pụta bịa baarị nne na nna gị uru because ị ga-anwụ. Ebe the wife of our warlord na-represent Nigeria to the extent na-esend to America ka o jee negotiate na-egbu ndị ụka na ugwu Asama na ada egbu ndị ụka. And gị nwoke nwa ogbenye onye a na-afọ ikpe n'ishie ka na-ebugharị egbe n'ime ọfịa na-ekwu okwu Biafra or nothing. Ka ndị be Ojukwu wee bụrụ Biafra. I'm asking you. Ka all of us bụ ndị Igbo wee bụrụ data Biafra afọ. Nwanne m ife ya emecha gị n'ụwa bụ n'azụ onye Igbo na-eyara ama mmiri zoro ezo na mmiri emere ntasa ebe a ka ihe mgbu gị bidoro. Ị mara anya na-ele na nke alụrụ alụ ebe a ka ihe mgbu gị bidoro. Ị mara dat na ndị Igbo si na ọya abụ ebugharị egwu ebugharị ọnọdụ na ọya abụ agba mbọ otu n'ogwe agba abụọ otu n'ogwe na ọ bụ n'ogwe ka a pịara akị maka na onye ọbụla agatachigo aka mere eji isi ekwe na ekene kama mmụọ ga-awa ọsọ daba ada ya were Igbo jebe. Ife ndị Igbo gwa mụ na gị na-abụ na ọya abụ agwọ na-abụọ na-agharịrị ogologo. Nwanne m Nigeria adọrọzi etu afọ dị bụ before. I will tell you the truth because fa ga-etipịa gị very soon. Ntụọrụ gasị oge ebu m aka ifuru unu niile nọ n'ime ọfịa kịta a lot of unu isi unu na-epe mpe then gị nwa aka na-eme hard man a ga-egbu gị very soon. I'm telling you. Igbo eriti anyị ka gị na fa na-aka akọ break up Nigeria ka Igbo politician ka gị na fa na-aka akọ break up Nigeria. Look at Nnamdi Kanu na edebe gị bench aka na-eji iji but the chances ya nwee pụta ọ dị there ọ dị very very narrow. Unless na ndị Igbo politician afọ ejebere ife a na-akpọ political dialogue which na many of them are not interested in that.